Igbo mma mma nụ, ekene m unu. Onye unu na-anụ ọnụ ya bụ Nwaada Ngozi Mmadụ. Geenụ ozi nke anyị ji wee bịa ugbu a. Ọkụ agbaala otu ụlọ nkwari akụ a na-akpọ Sọpụrụ Hotel n'Ọnịcha. Geenụ ọkwa nke a n'uju ya. Otu ụlọ nkwari akụ ama ama dị n'obodo Nkwele dị n'Ọnịcha, Anambra Steeti, nke a na-akpọ Sọpụrụ Hotel, gbara ọkụ taata bụ Eke, bụrụkwa Mọnde, na mkpụrụ ụbọchị 3 n'ọnwa 7 n'afọ 2023. DSP Tochukwu Ikenga, nke bụ ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na Anambra Steeti, sịrị na ya bụ ọkụ bidoro oge o ji ọkala gafee elekere 4 nke isi ụtụtụ. Ikenga kwukwara na ọ dịghị onye nwụrụ n'ụlọ nkwari akụ a, n'ihi na ndị uwe ojii wuchiri ya bụ ebe ozigbo ozigbo iji wee gbochie ihe mmebi ọbụla. Ikenga gwara ndị obodo na ha atụla egwu, n'ihi na ndị na-agbanyụ ọkụ nọ ebe a ime ka ya bụ ọkụ hapụ ịgba karịa ka ọ gbagoro. Nke a bụ ozi nke anyị nwere n'oge awa. Cheta na onye nta akụkọ gị bụ Ngozi Mmadụ. Nọdụnụ mma, ka emesịa nụ.